Igbo dị mma nya gazie gerenụ ntị maka akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke taa. Nke iri, onye okwu ndị uwe ojii na Anambra steeti bụ DSP Tochukwu Ikenga o mere ka anyị mata na mkpamkpa akpago n'ezi iwe ka road nke dị na mba Anambra steeti. Ọ gara n'ihu mee ka anyị mata na ndị oji egbe ezu amaghị ndị ha bụ agbagbuola ndị polisi atọ ma sunyekwazi ọkụ n'ụgbọala Hilux nke ha ji lụọ ọrụ nchekwa akụnụba n'ime Anambra steeti. Ọ gara n'ihu mee ka anyị mata na mgbe ha kpachara ụdị ajọ agwa na ọtụtụ ndị mmadụ na-agara onwe ha bụ ndị nwetagasịkwara ihe mmerụ ahụ. Nke itoolu, ndị nche nọ na Ịkparakwa kọmuniti nke dị na Akwa Ibom steeti agụgbago ndị ntọrọ mmadụ abụọ. Nke a mere mgbe ha gara tọrọ Mr. Godwin Mgbanụ n'ọdụ ahịa ya ma zurukwazie ọtụtụ ngwaahịa nke ha dọnyere n'ụgbọala Sienna nke ha buru bịa. Ha kpachara ajọ agwa ma likpuo n'ụmụ ụgbọala gbapụ ọsọ tupu ndị nche nọ na ya bụ ogbe ji chụwa ha ma jide ndị ntọrọ mmadụ abụọ wee ghara ha wee nyefee n'aka ndị uwe ojii mgbe etichagoro ha eti. Nke asatọ, akara aka enweghị nhicha. Onye mere ka anyị mata nke a bụ Uche Mmadụ Agụ, onye ahụ na-eme ejije amara amara n'obodo anyị bụ Naijiria. Ọ gara n'ihu kwuo n'ọha nta akụkọ ya na ọ bụ lia akara aka na anya na Totodike ga-ejikọ aka ọnụ na alụmdi na nwunye. Ma ọ gara n'ihu mee ka anyị mata na mgbe agbamnkwụ ha ga-ebiri ọkụ na mmadụ dịka Jim Iyke, Obi Kubana na Zubi Michael agaghị abịa nya bụ mmemme dịka o siri kwuo na agwa ndị a lele ule ma sigbuo nkakwụ. Nke asaa, na Enugu West Senatorial District ka ndị amaghị ndị ha bụ gara chụsaa otu ndọrọndọrọ ọchịchị ebe ha na-enwe ọgbakọ. Ọtụtụ ndị agbanwughị ọsọ bụ ndị ha jidere makpuwe ha ala ma zodo ha ụkwụ n'isi ma na-agwa ha na agaghị enwe ihe ọbụla dịka ndọrọndọrọ ọchịchị n'ala Igbo niile. Ha mekwaziri ka ha mata na ọ bụ ndị dị otu a bụ ndị na-akpọkpute ndị Fulani na-achị ehi n'ime obodo Enugu steeti ma na-ebutelu ndị mmadụ ọgbata uhie na ihe tigbuo ndị ọzọ nke na-adakwasị ndị mmadụ n'ime n'Enugu West Senatorial District. Nke isii, Lọlọ Eberechukwu Obi bụ nwunye Chief Raf Ndidi Obi bụ dibịa anya nzu ahụ amara amara na Agụlụ agwago ọha na eze na ọtụtụ ndị ụkọchukwu na ndị pastọ atụghị anya ha bụ n'aka dị ihe bụ dibịa anya nzu ka ndị dị otu a na-abịa anara ike ha ji eme ihe ịrịba ama dịgasị iche iche n'ụlọ ụka ha. Ọ gara n'ihu mee ka anyị mata na mgbe nya anụbeghị nwoke a ka anya na-eche na ọtụtụ ndị na-alụ ọlụ dibịa anya nzu na-eme ihe ọjọọ, mana aka mgbe nya nụchara nwoke a ka anya ji mepee nye ọ mara na ọtụtụ ndị dibịa anya nzu bụ usoro ha jikwa efe Chineke nke ha. Nke ise, na Arụbaghị Street nke dị na Warri na mpaghara Delta steeti ka nwatakịrị gbara 16 were ndụ ya n'ike site n'ịṅụ ọta apịapịa maka na enyi ya nwoke ghara ya were gakwuru nwaanyị ọzọ. Nke anọ, ụlọ ọrụ ndị Independent National Electoral Commission nke a na-akpọ INEC n'aha ịchafụ nke nọ n'Ọgwụ Local Government dị n'Enugu steeti agbaala ọkụ. Onye isi ọrụ ndị otinye ọkụ bụ Maazị Okwudịrị Ọha o kwuru na mgbe ozi dị otu a rutere ya aka na o zipụrụ ndị ọrụ ya ha wee were ọsọ were ije wee gaa ebe nyaba ọkụ na-agba n'ụlọ ọrụ ndị INEC. O mere ka ọha na eze mata na ngwa ngwa ha lụrụ ebe ahụ ọkụ na-agba na ha kara ahụ tinye ọnya bụ ọkụ, mana tupu ha abịala wee tinye onye bụ ọkụ n'ofu ọnụ ụlọ ọrụ ọfịs awụrụgo nke lepịala elepịa. E kwuru sị na amaghị ndị tụnyere nya bụ ọkụ kama na dịka nya bụ nwoke si kwuo bụ Okwudịrị Ọha ọ na-ekwu na ndị anụ alụ aka wụ ndị otu IPOB ka si tụnyere ọkụ na nya bụ ụlọ ọrụ ndị INEC. Nke atọ, anya mmiri ehuona ka osimiri n'Ụmụahịa nke dị na Abia steeti eliri ụmụaka anọ nwụnyụrụ anya mgbe ha tachara anụ suya dịka a na-eli ozu ụmụaka. Onye isi nchụaja Good News Pentecostal Church bụ Maazị Ugochukwu Ogbonna ọ gwara nne na nna mụtara ụmụaka anọ a okwu agbamume ma gwakwazie ha na ọ bụ Chineke wetere ma ọ bụkwazi Chineke were. Ọ bụ eziokwu na ọ bụ ihe ịgba anya mmiri na ụmụaka anọ si n'aka ofu nne na ofu nna ga-anwụnyụ anya pee n'otu ụbọchị, mana ọ sị ha ka ha were olileanya ha wee tinye ebe Chineke nọ na ọ bụ naanị ya maara nke kasị mma. Nke abụọ, ọmarịcha nwa Igbo ahụ ama ama na-eme ejije onye nke a na-akpọ Yul Edochie agwago ụmụ nwoke ibe m anyị baị. O kwuru nke a dịka ọ gara n'ọha nta akụkọ ya were gosipụta ihe onyonyo mgbe o jikere ka nwaanyị. O kwukwaziri na ụmụ nwoke ndị na-ejike ka ụmụ nwaanyị bụ ha bụ ndị na-enweta ego aka nri na aka ekpe kwa ụbọchị. Nke mbụ na akụkọ iri ndị gbara n'elu n'ụbọchị nke tata
Bishọp Ime bụ onye nke eji Okonu Lagos wee mara agwago ụmụ ikorobịa ndị ahụ na-eme yahoo ma gwakwazie ndị ọchịchị ndị nke aka ha adịghị ọcha, ndị nke na-eli ego ewepụtara ọha na eze. Ọ gwara ha si biko dododo ka ndị dị otu a ghara ị na-esonyere ya n'ọha nta akụkọ ya, na ndị dị otu enweghị ezigbo nzọmụkwụ ha na-egosi ndị na-etonite etonite, kama na ọ bụ ha jezuru ego edobere ọha na eze, ha ewere ya wee na-abawanye n'akpa nke ha, were ya wee na-egogasị ihe ndị dị iche iche enweghị uru ọ bara ha. Ọ gara n'ihu wee yọọ na ndị dị otu a ha kaba arụsepụ aka enwe n'ofe tupu ọ ghọrọ ha aka mmadụ. Igbo ndị ọma eji eje mba, ọ bụ ebe a ka ọ kwara anyị n'ọnụ n'akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke tata. Aka m na-ekwurịrị si o ji ngazi eri, nya chetakwa ndị ji aka.